Igbo bụrụ nze m ọzọ ekene m unu rienụ ṅụanụ makanụ ụmụ unu zukwa unu. O nwere ife ozi edemede ndere n'oge efifie gbasatara nwanne anyị nwoke bụ Chigozie Nwangwu, onye eji Akwa-Okuko Tiwaraki wee marụ. Eziokwu ka ife mere ụnyaa n'ụlọ nkwari akụ ya si wee mee. Ọ bụrụ na ndị ọrụ nchekwa ya mmadụ ebua si ebe ahụ wee gawa ife, ndị ọtọ mmadụ tọrọkwara Chigozie n'onwe ya. Ndecha ya bụ ife wee sị na nwanne anyị nwoke bụ Chigozie Nwangwu, onye eji Akwa-Okuko Tiwaraki wee marụ n'ọba, na ọ ga-abata na onweghị ife ga-eme ya nụ. Maka unu n'anya ka o si wee gbata n'iru akwụkwọ, ọtụtụ ndị mmadụ ewee na-eme gịnị nwere ebe aṅụrị n'iru akwụkwọ si na-agosi ebe ike ya dị. Abụọ m ụdị mmadụ ga-apụta anyị afụ nka nwanne anyị nwoke nọ n'ọnọdụ dị otu a, anyị afụta mụwa ya amụ. O nwere ife ndị be anyị amarọ ife gbasara iru akwụkwọ. Eziokwu na Akwa-Okuko Tiwaraki na ndị mmadụ na-enegara ya anya, mana ọ pụta n'oge gara aga kwue na o kwesịrị ka nwoke nwee ife eji eme agịrịma, na nwoke enweghị ife eji eme agịrịma na ozughị ezu. Na ọ bụrụ na ndị ohi kpọdo gị egbe, eme onye ohi ahụ ọla mee gịnị nata ya ebu uji. Mana ọ gakwa n'iru kwue sị na ọ bụrụ na onye ohi kpọdo ha egbe, ịma na ọ ga-aba. Ọ jee ka ebe ndị be anyị na-agbagasị ọkpa si ka ihe ya akpata na-abịa mee gịnị kpọdo ya ekpe kpụrụ ya ebe ọ nọ, na ọ naghị eme isie, na ọ naghị eme nke ọ naghị epi na a lot of things, a lot of controversies na social media na-agagharị. Ka m gwa gị eziokwu, abụ m onye ga-afeta mfụ ọnọdụ mmadụ ebe ọ na-eru uju pụtara iru akwụkwọ bịa kọchawa ya. Mba, a na-abụ evu ụzọ zọta ana ewee zọwa ute. Mana ihe m na-ekwu kwụsie ike bụ na Chigozie Nwangwu nke eji Akwa-Okuko Tiwaraki n'ọba, na ọ ga-abata. Ọ ga-abatara maka unu n'anya onye ọbụla mmadụ niile ụwa niile mana ivi ma ndị tọrọ ya mana na onye bụ onye eji aga, onye eji eje ife, na ọ na-enekọta ndị mmadụ anya. Ome ndị ọ na-enyere aka, ome ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ, ome ndị ọ na-azụ n'akwụkwọ, onwe ndị ọ na-arụgere ụlọ. Unu na-enye anya unu ga-ama isi dike ama ntọ na mba, isi odegwu ama mfu na mba. Ka m gwara gị ya, ka m kwuru, ka m gọrọ ka ọ lere ọkwa Chigozie Nwangwu Akwa-Okuko Tiwaraki n'ọba, ọ ga-abata. Maka etecha anya bụ ife ụfọdụ ndị mmadụ na-asị na mbụ one of them. Ka m gwa gị eziokwu, n'ife ozi ka m na-afụ Chigozie Nwangwu. Onye ndị mmadụ ife ọ na-eme na-amasị ụfọdụ ndị mmadụ, mana ndị be anyị afụtago ya na kafa were ọnọdụ ya dị njọ wee kọọ ya ọnụ ụwa. Nwanne m, iche ihuchi azụ onweghị onye ma ife echi ga-abụ. Yes, maka o kwuchi anya bụ ife ụna na-echekwa oge Odumeje kwuru na ọ ga-anwụ. Odumeje kwuru ọ na-ewu ka ọ na-ịma na soshal midia mpụ ịchọ ka iwue ịchọ ife iji akọ ka ndị ụwa matakwa na ịnọ ya, ka ọ na ụlọ amalọ ya bụ ife. Ụmụnne m, ka ife asaa n'anya Igbo mbụrụ nze m ọzọ, ọ ga-ebe nnọọfụ ife ozi asị ife nwere ike imedo nke gbasara nye ka ụmụ nwanne anyị si na wee mee gịnị mụta ọtụtụ ife dị iche iche ga-enyere ndụfe aka mbụ onye nke unu Maazi-UC. Sonyere na ife na-eme na ma YouTube page, tie ma akara subscribe ma on your notification bell. Oge ọbụla m wejere ife ozi m ebe ha ka ije gere ya. Ụmụnne m, ndewo.